Abitila machiga di wakudu dumawu. Abitila chiga di wakudu dumawu wetilibo. N'abese tu aso. Eze tuwa na mazawa. Awani wedi kamedali na adam. Ikola de mebu manobodo bicha nuelu yiri. Wanyiri uwe guwe koji metebe. Eze tuwa zawa kana apong. Aditya yinolu wabalogezam. Adu kwanu wegwu akalak. Uwa bonyana chiye nevu. Uwa bonyana chiye nevu. Kodemba kabiti jamayi. Abiti wa dale mai dale ko dele amma. Abiti la chiye kabuloli. Na chiki maliki wano wane jajali chikika. Mabiti wika kona ajali ichie no walu. Aditi wika kona ajali ichie no wame. Asikati ya wika wende wogu wala wanuja. Asili kana kare gwana kana. Nika kuzichi ya nonu nobodi. Nikana kare gwana kana di. Yale tu muna guna jari. Wala bitia nyalo wale guogu nirugi. Aya munelu wale wano. Aya munelu wale wano. Aya batobu habo wale. Eze tunani yako kuna chagu yari. Azu kaka urumele na tuwani yari. Muduru wale munani yako kuna chagu ya. Imrobu wa ino lowa. Jifana kakapanya koni koni. Aditya yinoluwa egwana kakapanya nude. Ewe una kakapa ndiya motali. Ewe una kakapa munelo bulolo. Mane kachuja male madogonezi. Eze tu mane kachuja male madogonezi. Aditya yinoluwa naba. Sinobu gabule emeli. Nyabule emeli no toto gabule ya nevi. Nyabule ya nevi ya gabule ya nurumbe. Ka nyabule ya na kabule ya no yona wana ngwo. Ogwo nudelebo mankori. Eze chumba baba yisi negochi eze nalutunu. Baba yisi negochi eze nalutunu. Eze chuwa na mazari. Ntuma bula yino bulu. Eze chuwa tuwa. Tanaza chuwa zawari. Wabana aloka modale ka ilola biti. Na biti na bamba na nyana chiya jadineu. Waka kadezi waka naju. Bolumu waka wabu wanari. Obuazi waka wabu wanano wane munolu. Ebundeli tele lese wachu. Ke nabuazi lese wachu. Arobna gwelese wachu yam. Ewele sumudo wamunno ka wane noko. Oye mabasili ijego. Wabu wano owadiyobu. Wakwani wanamu wabu wanananda. Oye naze chwazawa. Abitina gwagi jale olondo. Abitina gwagi jale olwego. Abitina gwagi jale olongo. Siwa nyala chiye bulu kambelu onye nisi. Osemadi onwe bochi wanye koli koli. Onye tulogo nyangu alusu. Ibemu otulogo oya ngu alusi. Anagwa tulogo ya ngwa yinezi. Anagwa tulogo nyangu yi. Omwaga. Abitya na chiki ya meni. Abitya na zinu na kiye do utawuma. Oyobuna ba agwa kete kabiye do uta. Ibadalu te kobili kwele ebute ngozi.
ibe na-adịrọ mma n'obodo ndị mmụọ na-eluru ọgwụ ya adị ọ bụ na ụda adịghị n'ezinụlọ okolikoli ndị mmụọ na-ekputere ọgwụ ya sikọla otu na-egbewele mmanwụ na-ekwu n'ama otu na-egbewele ka mmanwụ m na-ekwu onye ọbụla kpara agwa nketekwa udo dịrị ya n'ụlọ na agwa ebe udo dị kiva dị mma na-akpọrọ ụta a na-egwe na chima na-akpara ọgwụ ọka agwalịwa mmadụ elu ụwa akpawala ọka eji akpali mmadụ elu ọka ma chiwa na-akpara oli ọka iji akpali mmadụ elu ọka ma chiwa akpara oli ọka nwa bụ nwanne tele m ịgbade ọlụ apiti na chigo ya mere ya layọ nwa bụ nwanne ụwa dị okpu ndị ijarịbịa kena nwoke ọnwa bụ nwanne na ọgbọ nwoke ka mmelụ obi chiri echi ọbala tụla nwa dibịa ga ntewe ọnụ n'ekpili ọ tara m ọbala tụla nwa dibịa mmụdụrụ gwara m na ọdịnala dịkwa na ọlụ mbụ a na-agbagwuru ọdịnala agbagwu ịmalị na ọlụ dị n'ọdịnala rili nna agwọ ị na nụọ na ụmụ na-egede mgbe egwuregwu mmelu ọka agwọ enwe dị ndụ n'aka na-echere ọlụ ma eze obodo ka ọ bịa eze obodo mmanwụ na lanka onye ma eze obodo na lanka onye ma eze obodo na lanka na taru dịka mmiri na-ejerugagwa ọbalatụla ọya chara m ọya ọbalatụla ewudara ma bọgịrị nwanne ụgọ mmawa nagede mgbu n'ebi ọ bụ nwanne ọya mụ akagwu anya ụmụaka gwu eze agwụrụ egwu aka ọmarụ nwanne ọzịda nna aka na-agwọga n'egwu ọzịda nna aka na-agwọ n'egwu dike were m ga ngawa ele maka ichi nnabịa ụwa dịwa obu ọgwọ mụ na gị jere ọdịda mbụ ọrịa butere bụ ga ọ dị mma ngwa a na-egwe nwa ọzọchara mmanwụ ibe ike je eje mgbago anụmogole mmadụ ya nọ n'azụ kpọlụ mmadụ anyị nwa nọrọ ụka ọgwọ mụ na-edeli n'iru adam ọda igwe YouTube ebutere gị maka ọdịmma maka ọdịmma ka YouTube jikwala gwabịa ebe maka ọdịmma ka YouTube ji etela ụbịa ka ọdịmma ka YouTube ji lute n'iru ọdị ka ọdetiara mmanwụ n'obodo ka abụla ego gawa ka ọdetiara mmanwụ n'obodo ka amụrụ nwa ga ka ọdetiara mmanwụ n'obodo ka nwa pawa alụsi ego nwa egwuru egwu n'ọgwa m ite nwa ahụ n'ọba ikuku kpọrọ m nza abanna m na-ekwu na-akụ mmiri gbara dike dịka ọ eji ya kpọlụ mmadụ obodo na lanka ọzọ obuazi ọla anyị nwa nọrọ ụka anyị nwa nọrọ ụka kedu ka onye ga-eji mara etu nwa zara anyị ọtọ na mma mmụọ n'ihi nwere ọtọ ugbo ma anyị na ya ogige njiri ọtọ tielọti obele ego zuru ọgbọgbọ chacha nwata kpata obele ego n'obodo mele arụ ndị mụle ya akpọrọ ihe onyere o buru ogwe ego ego kpatara eriri nne oke ego na-akaligbu elu oke ego na-akaligbu ọgụ oke ego kaligburu okporo iti mụ na egwu na-eme abịta idu ele m ajali m nke ka na-eji etiti egwu ala ego nwa mmebe n'india n'ọtọ kena nwanne m ọkwụọ nwa ganarị kena bụ eri nwa kwụọ nwa gana anụmogoli ka ndelega dọmpebi nwanne m abụọ m olu ebili dọmpebi nwanne m abalị m olu ebili George Wachibati itoghelu orumile ya abịalele itoghelu orumile ya abịali ọgwa ya ijeleke ikori otiti egwu chiwoke mụ na egwu jeleke ikori otiti egwu ụtọ ndụ vego nwe manele nọziwa nso ụtọ ndụ vego nwe manele ga-ichewa nụ n'ama ụtọ ndụ vego nwe manele ga-agawa ọgwa chioma na ọkpata ji ibili onyele mmaba nwa m aka na-akụziwe n'ezi
Anya namma ba mo kala maulo no chari. If I want car, one ruka. I am never your car, Garuga. Atuelo de la Malay Mudalemba. I don't come with you than I know blood. Iba manu tiana zorolo wala to kolikoli. Iba manu tiana zorolo wala tori. Fajali toilet is ga zalo toilet yoto. Iba mugade bogade ayo zinezi. Chikolo tuni bon wadi ako. Abiki abo muna mawe. Wala kwa make kana kwa zanwo obodo na lank. God wadi ako ikugu atuyalewa. Ikatu wabego obodo di ogwo. Solidi kambule bagambago. Ibu aye dandalo obodo ntoye butaliambo. Chiba togini ne puti ibu aye dandaru. Chiba togini ne puti ibu aye dandaru. Oye mego nwa chiba atari. Ganego nwa chiba atari. Abitia babula na gesuani yoko na chiga nuwe buna gada ngwale anu mogoli yutu ya ngwale legoru ogwe mweko ka yutu ya janok oro yutu ngwebu ego ama aro jazite yutu etinipu ka ajanok abaka janok ga nyo chikolo tunibo danjinji kanjaru yirume beje dogu irume beje dogu wagwale yego ogwa irume beje dogu ozoru eze chuaza abite nwa yolo ge gode mane bon ojija kolo do jalega okaluna ko kolo kambumbo ya lele go ya nado oyina tumba no wa mo kenale mogodo waje ako iroko dandi gina daru abenna kase woda loboda maka soluta mane kambago obanja mula kula jagwa china ko dala ni ebugo lodo oko bulu obodo di bo bulu oko bulu obodo di obu abayo dikilu la babo nya ni genik awogu na mmadụ ha kalịrị ọgwa mmadụ awogu na mmadụ ha kalịrị mmadụ oyiwe mgbali obodo ogbo onye wiwe kalịrị obodo ka ọgbọ sonik mmadụ eji na ngọnwa abịa na mma ngo ndị na mma bụ ka ebulu gị nwụda enwude gị n'obodo bulu ntiji aka ude ekwe obuke tijie gị ka ji na mma iwe kalị gị n'obodo bụ ọsọ kana gwa na abiti na mewele ọbụma kana gwa biti na mewele ọbụma bịa ọbele tụle kediko eji ya dị onye tela mụ na nọgwa mụ na gada ụfọdụ nwanne ọkaru nwanne ọka kedike ga-eji mee abiti nwa bụ okolobịa ka ọ na-emerụ anugwu mụ na-ekwu kere gwere gị n'iwe so gị echu ọnwazo oriri loli echu ya abụlụ gị ezi ndụ echu ya abụ ezi ego ọbụma mgbata ego ụwa ha bụ na gị ịmụta nwa ụwa ha bụ na gị kpata ọdụ mmadụ dịka izuwere mmanwụ n'echu ibe mbụ ọ zụrụ mmanwụ na-ebulu mmanwụ n'ụlọ nwaleli onye na-ezuru mmanwụ ebuwere mmanwụ chi adịghị ọnwụ dị n'ụlọ mabara ọ bụ onye ga-eme mmadụ ka chi ibe mmadụ ga-eme mmadụ ga-chi mmadụ emere mmadụ ga-chi kele mmadụ nwandịdị mmadụ elu na-eyiri ochi nwandịdị mmadụ elu na-eyiri ogwe chikeliele abụọ ndị ọgweziri obodo egbenigu abụọ ndị mmadụ butere chu ya isi n'ụwa asịrị iri ọ bụrụ mbọsi enu dị igbo gboo na chu kele mmadụ na mmadụ na-agakọ ọnụ mẹjọ bụ na abụọ ndị mmadụ adịwola elu n'ewu na-ekewa ji wee wuo chu kele mmadụ medeli iwezi ewu ọnwa esi n'elu ụwa na n'igwe ebulu si ka chanel mmadụ enu n'ụwa kpatabata na abụọ ndị mmadụ adọkarị
anu mogole no wale ba abu wanna egede gwo ma gwo laudi dikam mada na gwana chuwa wana ga na azuni kame na azuni obodo chutela ya kala obodo kai kawali ogwiru bu olules chikelo mana azubu seke koligoli chuwa wana ga zagadi ma turu ka dikabulu dikalo obodo seke adele nzakadele gelo do chikibu chepulu gi ki wale wa yo obulo emeli nsekadi luzo chiya bu aliyanga abiti kadi wala modalina egudali anoda sabala muna ku kele wulugi ogbavi oye ndubisi obatege ya ademma wanne me wulina ni ijelu ya ademma oyiwa ka bili gwana akuzile mmade ko gamali odemma no wuwa to go kilikili oti kana obodo demma da bo ga se na ma nne no ke so na obodo bulu ndi sogi oda ni ka chula akuzile mmade akuzi chula akuzile mmade venes anu mogolo daguna agwaru agwadi kamari wobodo ọdọ bá di kakari kan ga esi ja òkúwàrí ọdọ bá di kari amadamu tẹ ẹ jimá dọba gan nuwo numule mo bẹ kú kanji wa gbọlọ ẹsẹ wo bodo na lankaga iti ebile na kẹlẹ gwalemu wa mẹsẹ wọzọ kẹlẹ wọn ma mẹsẹ wọzọ ẹbí ka ẹgẹdẹ wuda walẹmọ ngolo na anu mogole wana makwa maganaru lotagwa ekana wa gogowa omade bekana obona ekana gwa nwa mmaba na de wanso ebelu magale gawa oyi minister wana mu yuwa logo na mbade wabo oyi minister wa wuno mbakalama lozo godi mbakalama lozo mama wana mobora godi wa godi ọmọọmọ wọn bọra mmanwụ keneli ọmọọmọ wọn bọra mmanwụ mẹkẹ nọgwọ ẹgẹ n'ama anumogole ga-agaru gawa iwe dike medele egwu eri daji ọchọki n'otu atụ onye ilo ndụ ogolo ọnwụ adanakwa na atụ onye ilo ndụ ogolo ọnwụ n'ụzọ iche na onye ilo gị ga-agọlụ gị ngozi iche na onye ilo gị ga-agọlụ gị ogologo ndụ abụrụ m ka onye ilo gọlụ gị ọvọ ngozi abụrụ m ka onye ilo gọlụ ogologo ndụ kama ọgọ ka ọchịchị gbachia kama ọgọ ka ihe ile nwa mmadụ ele okporo ụzọ ma chikala mmadụ ewetara ya tụbapụ anya rii ọgọcha ka ọchịchị na-alị gị n'ụzọ ma oluwe egwuo na ive ya adịlị gị n'ezi ive adịlịzalị gị n'ụzọ obido ịgwakpa ọgwa kpakọta anya n'obodo nama mmụọ n'oge elu elu na ochu kozirele ngọ owekele iwere obodo nwụọ n'oge elu elu dịtị aka mbụ ụlọ ekere ka ya tawa na mara m na mmanwụ ya lụọ ọlụ n'egwu abidio duwe limo ara ajawana njo anu mogoli dikala kuchara kora dalibe nezi abidio ye muni jelu agoro wago amaro muna gede mbecha di olu nezi amaro muna gede mbecha wa di olu oye mu wa tudi wude zuwo shadi unbelievable kai gagwa ntanda tiwa melogo na mamu kwane no bo chadu wa wodo ga ilu olotu abo biti kadi kanga ejiga godu waje akowa de wana mawu ayi minister we chichechi material one siga ijana ma material one siwa wani noko anwale mo material one siwa bitale mawu kama uniba ogolezo mogo gaega ogwayo Sunday week na onya muza mgediko yede bogwalo mo Sunday week na ru arobla ku yora wasoni bon bama kodu elemo egeda to yalio nchadu ayo yimbodori atura wa bata e wale maunot
Atura wa bata e baglolu ndi zulum. Odani kasi dali ndi wolo buga buluga. Apako dika kana chari. Elas wa tura wa ubolomu. Abiti jadiama ebnu wa waluda. Tu gebnu jaro gwana azinach. Azwaka wa tiba dinale obuwalu. Wamba wandilu. Abiti abwalo magare bulubuta. Ele tira kwa mwa obodo nkete. Chanya dini yobu nena na amaro wezi be goli goli. Owe chanya dini yobu nena na amaro wezi be goli goli. Chetagwa abatie go embo. Abatie go be wale no dambo. Abatie go be wulo no dambo. Owe ko de meko jebia. Ejogu ni bade mmaje melele. Tata wana jama ninja nata. Onodugo mma bia mbago. Iba mo wana onyo wala nata. Onye tulunta tuluge achute ego igwe. Ogwo onye tulunta tuluge achute ego igwe. Onye nogunu no woke anwe ego ri. Iba mosi gwa wo kiwa degwa. Onye gona wo ko bodo balak. Onye gona wo ko bodo nanu. Mbakala malaza na gwa mo bombeleba. Mbakala malaza maza jana kama obulo ulu bulu nanu. Mabuchoyo dinizu ila na buri ya. Mbakala mulegwa ngwago. Amale mulati wala tata eva mobo maunebili. Eza magobo nakanye ekolo. Amale mulandi abata je ekwechi. Akwame ngudala, akwame anamayi. Ganale ma prasisi wazong. Prasisi bumbako na abalebalo. Sino abulu kadi keja adi nenunes. Na nyadi to kadi keja adi. Sino ya kali bulunguda. Shansi na boto. Na poto bono bodo kamenak. Iba mamada potara wakoligo. Anagwai marobu na made kalle mad. Anagwai marobu na made kalle mad yobu maru. Anabu bigi fichi na nkiti. Duka bulu bigi fichi. Ekeli buya kari. Obwezo ba wanoka. Agada mokambo bode. Unazagwa munobodo ganga. Ibabu na bitido welichi yobuma. Na chiye ye bute wego ne. Eze tuye bute gobuli. Obwezi eze tuwa mwaza. Aya kalaka. Ole liro ngula. Imaliwa biti yolo geki meloli ya nyanis. Elo chatali ya ke elo chatok. Elo chajisika lo chatok. Na madi yelo le shrogwe chengwa. Mo Ikawa majority wa iwu da mana dolo kikechu atura nwa patara egwa mamaru Angelina nweji kigili namaza nwa ya na mgbago namaza nwa ya biko meli amewere nwa meli ko babari Atula jala male ngudalemba iroko ngwamo nazomo amaro muko geji adi abiti kadi ko yede ari oroza gede male munjalebe ibabu na titi ne yede gweche mabiti agwo mo mbegbu sina yede gweche na ya akpo mo mo agwale mabiti no be mo ni gwe ntele yaru nya butale no kpale munjalebe mo bata nne mo lo mo kpele mo ko mo yaru nya male ma uma bero no ge koligoli Ano sika bilika yineti. Baba keda dina konyi logi je golo genova. Baba keda dina konyi logi telegina. Kama kedika chigeje cho, edika chigeje cho, onyi logi ga wala walega. Abule di wa kandi logi je cho, ndi logi ga mologa momologa. Onya belo wago. Kedika chigeje cho nanu. Ajuna bore velo mawa telebian Shedu ezada so gaigagwa Isala mano nwa mopoto Wanigi noli kaza wajari Isala dikaja wali mobido gudechu Isala kambule kuwa gaena Na mbulumbulu wegwa baba rekwa munaka Okeka chalemo egede gudewa Nazo mune kwa mwako Atunike teriyo denji jidali Ibudu wana yo na godwe chiles. Abiti muna go no na amari.
abiti gambula kadega yari wabiti kama kenge jimege melida anu mogolobo no wale mawuno wamuna so mumune ku kalaga ago chimoga mala ibe mele na ma na be di kamele ama wale maw wa di mele no wa ipe ko le jeli chenezi ibe mo wa di mele no wa ipe ko le jeli chenezi anu mogole no wale amo wa makalo ja toilet ana zoro lo wala to yibo ila wadanda bwagari azo kanka urumela boyanes anyala kudeno nano maigwe blu ijuo maro ke dika ke no ye gosiwa ijuo loke asege ke alugodu mabaidu na wa munambago udana kalarule liozu atama wana mezechu abalatula wa divi na de wanso awalingzelo wa kachi wulo na abalatula ozibondo wa mwezunu kadiko je de yare anumogolo ticha ba ma iroko mmaga mbago itopia na bomule gotaraze iru mwandi awale wa bulugulu isegwe abu wanne ni jade wowo manwa gwana do maro ni jade no bunenu nezi wana do maro ni jade no bunenu nezi consider na gwana nu mogole wa be lo bodu consider dika mari wo boda ga gwe ida komele man no ga na nu anu ida komele man no ga lo do wele ju chula luodu modu ga tia ma wo bago unu da na kala ru le liozu le adenja zaba ko tazu abiawa uyanna chalaba ko tazu agwero wa kala ru na kala ka chenti we jenkile oba ko tazu uyanna chalaba ko tazu na ona abian uyanna na agwero uyanna sina nyakala ru ogwa nyaka jwa ka chenti we jenkile oba ko tazu meteli we wa ko nyans ochelo oba ko tazu di veche imalikeja mi baba kutazu n'obodo ka nkọlu galis wani ndị nwere wa nweta ihe ọrụ ndị nwere wa nweta jeji ọba kutazu obodo gwadoli edewe uya na-echọla ọba kutazu n'ọjọlụ njọ ibu obu na ruyeri wele nne ajọ nwa ya mechara kachie ntị ije nkiri ya mgbe so ije nkiri ọba kutazu nwakọzi anya ọba kutazu megadele ja nwa iyi si na nwere ozi ka ọ jabụ nsọ nwa na nke nya na nsọ nwa ya agụgo si na nwere ozi ka ọ tụzie imari mana aja eti anya na ege ka ọ jabụ echi na ọ bụ ihe kalile n'obodo ka ọ bọs ụya na-echala ọba kutazu ọ jụlụ ụya na-ekoto mgbogolobolo na chinaka a na-agwa nwantị na-anụrụ ya koliko ụya na-echala ọba kutazu ọ na-anụrụ ọrụ nakojeli jekote mgbogolobu nata nínú ọgbọ́n mẹ́tẹ́lì jekote mgbogolobu nata ní ndí bẹ̀rù anumogoli tí kẹmẹ́lì ẹ̀ mẹ́wọ́n ìkẹlẹ́múlẹ́kùn ẹ̀ mẹ́rí abidi ọdún ẹ̀ lẹ́mú nà gẹ̀rẹ́ agarugo atúnyẹ lọ́jẹ̀lẹ̀ àmàlẹ́ ń wùdálẹ̀ mọ́ okike ju mẹkẹtẹlẹ tsọnà mú bago ọtúkọ ayẹlẹ mmaba wọn mú ọgọ ọtúkọ gidigidi ayẹlẹ mmaba mú ọgọ mílẹsẹ ọgọ wọn mú alẹ ka nyẹ yẹri ọmọdé mú dogun náà dúdú kọfíà ika dúdú kọfíà di ìdí ebùbẹ lẹgọrí mbakala mú alọsẹ kọdẹ na galazi wọn mẹsẹ ẹmẹwàlẹ mọfúnma ẹka náà wọn ti bàtà ọdẹ jìjì bí kò mọdé hàlà wàlá dọ̀nfẹ́sì kẹ́díkò yẹ dẹ ọtọ́tọ́ wọn náà wọ̀nyà nàdọ́gbà bẹ kàní ọtọ́tọ́ wọn náà mọ̀ kọ́ ọbí ọ̀zọ́ ọyẹ múlíjà náà sọlọ́tì wọn náà mọ̀ ọ̀nọ́lùbẹ̀lẹ̀ gẹ́dẹ́ mú ọbalùyò ebi lámọ̀ ọmọ náà ibẹ̀ mú bí kò kunu èsì wọn náà ń gọ́. àárọ̀ búlẹ́kù ọjọ́ di olórí abiti na mmanwa bana egogwe
Dika jalemba gambula gare gode. Mama maroko ejiade. Ene lichari wa dibeze licha. Manna mugwale muna ala lobu enwere ogwu. Ala lobu nwogu kadiba lagebu. Ane wozo le swapa meketeli tire mkpunis. Mesu wozo lo teetirozi. Mwaju onya kerediwe butali. Udagwa kadiba nkita ye nwana moko kwa kwa butali ambo. Kadiba butali nkita ye nwana moko kwa bada kwa watali. Okoko nwana manketa n'obodo ebe ya nketa ibe mụ ka dịdị ka nkịta ya dị na ma ọkụkọ nwụọ nwa amaghị oyimbo ka iju aju mana ọkịka na-eso ogwu n'otu ibe m n'ọgwụ ọkịka na-eso ogwu ndị mmadụ na mmadụ ya karọziwa na ka ha ji etiezi ọnụ n'ogwu mmiri ukomu lele ndodu ya ele mmadụ ukomu lele ndodu n'obodo cha alịgharụ ukomu na akukom nna m gwawulu m ọbanja ka ọbanja iyi ka iyi ọ natalichiwa nwa tụọ iwulu oligbombo ọzọ oligbombo m na-egwu jere obodo gwulu chari ọ tabụla okpuchi ọnụ mmanwụ ka na-ejeru abiti ka mbụlegwu nwa ga-eyara na chiki ya emegwale gewe ya ibo bụ na nwere obodo megatele jọjan Anambra nwere iko iri Nigeria ilo n'ime nwere iko iri amalibeli ndị alaeze si n'elu ụwa ọzọ dị ọrụ mmadụ ebalu mmadụ ka ọnwụọ mmeri ka ọnwụọ mmeri na-abụghọ talata ọ dalitele ya poizin n'ime mmiri n'ezi ka ọ gbuo ya ka ọ n'anya n'iyi ka ọ bụliwa na n'iyi anụmogolike dịwapụtala ka eduoru chele onye akịlị ahụ n'obodo gịnị emekọweniwa chele onye akịlị ahụ n'obodo gịnị emekọweniwa ogwu nna m gwawali m mgbe buru ugbo abala ndị wu nna na abala ndị na-eyi toro ogwe ite akịlị ahụ dịwagwala igbo ndị nna gị kọkata ọhụụ n'obodo wachiabakwa aka ịnwa jụọ ọhụụ ka ediwe butezila aka iju ọhụụ wasị gị maka imekata kalịtawa ma ndị ikwu nna mmadụ a na-agọrọgwa ụdị ọhụụ ahụ ọbụ ndị ikwu nna bụ na nwa ada ya akalịcha ọnya butere na ekpela ndị ikwu nna na ekpela ndị nna ha bụrụ ogwu ndị nna gị kọkata ọhụụ n'obodo watila akịlị weghalị gị nnekwu ndị ikwu nna gị sị na nwa ha ga-adị mma ọbụma ọnọdụ ugwu ga-agwara ka na-echi adụ onye ọnọdụ ugo n'otu mmọgwụ onye ọnọdụ ugo inuwelu dịka na-egwe m na-egere ka ndị ka nke n'ụlọ nna. Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.